Jesus. Hallelujah. My brother, it's not getting me one nigga okay. Nwanne m nwoke a o ji Germany bata since o ji Germany bata nwa odi ọ na-eme nke nna wọta wee jee ebe nje ebe niile egbugo m ya jee many places asị m na bụ ndị mmiri bi eji ya Nsukka nkwọtalụ gị ya Ọ dị mma ife njiji ọ gị bụkwasị gị n'ọnụ pụta ma before kọba afụgo m ya onye abata it's not December last year ka ọ bata o nwere m ofu ya o ji bata anụ ọnya anyị na-afọ babụl n'ọkụkọ ọnwụ kwesịghị ịnwụ onye alụ Germany ochi onye ezinụlọ obodo continue ozugbo ochi o chere ndoche nwere ọgụ ruo na-akpụ na-esi yara igbo ihe ọbụla ofesi a wee gberi obere ọgụ ndosi mgbe nchọkịta nsị gị na what if njem ime ọpụ onye ozu ya mana I'm so merciful mma agwọ ya nwere onwe ya n'ebe a n'ebe ya fọkịta ka nna asụgo bụ ndị nwere ọchụ jikọọ ya aka ndị ife na-esiri ike ndị kpuru isi a na-afụ ụzọ n'ebe a ndị na-achọ nwa a na-ekwuru ejima o nwere ndị ala ngwara agwọ ebe a mazụ ọnọdụ mapụtazi ọnụ mma agwọ nwanne gị nwoke efe ihe eme unu mechakwa ana ada akwapụsịkwala ihe ndị mmụọ ihe n'ụzọ maka ije nga ada akwapụsịkwa ihe n'ụzọ ị ga-enyekwa mmiri n'aka ma ejide m mara m nka si enyefa labata nwanne ekwe n'ime mmiri labata n'ime mmiri kwesị n'ime anya ọ na-akọ echere ibu mmadụ ibu labata ka ngwa ọnya ya kwadebe nwanne m biko jikọ gwọọ gị anyị rugo the last bus stop ka kwere ebe a ị na-ara ka ya na kickboxing nke o soro ndị mmanya dị anyị bịarịkwa mgbe o nwere nsogbu na-akụsi eme o nwere nsogbu my brother tata ka a na-agba alụ gị njọ gị ihe ọ bụla ime ka obelu na Germany ya bụrụ na amaghị ama ndị mmụọ na-asị tata ihe ọ bụla taa n'abalị ya bụla anwụnta n'ebe ị nọ n'ihi enwere onwe gị tata ihe a bụ ihe mkpebi ndị mmụọ nwere n'ụbọchị taa wee na-asị ngwa gị na ihe ịnachi ya azụ na-ala ịkpabugolo ịtekpa alacha gị anya ị ga-ala ịkọ lacha gị anya my brother bụ a ga-abụ witness ya kpọrọ ụwa niile miracle Chineke ji wee tata eziokwu ọrụ ụwa anyị na-akwasa gị mmiri wee na-asị na inwelugo onwe gị otu a ka ọ dị tata agbala gị mmehie gị emekwana ọzọ mmiri nke ibu ka a na-akwasa gị n'isi wee na-asị gị anụ ọbụla ịkpata ọna ọbụla ichi ya ligo ọmadịzile na ndụ gị mana na chi ya azụ kịtịkpa lacha gị anya na aka anyị kwuru ya you are a witness today. Go and tell the whole world what happened here today. Receive your healing. Batamini. Mbakwa. Nena makiari na mbakwa. Mbakwa. Ako na ako seme ba zan pe aje o ji pa di next doctor. Ako na ako seme. Kama do ko. Akamadria biko. Akamadria. El limón para.